ị na-alụ ọrụ security na Igbo, do very careful. Ama m ihe mere nji ekwu here. Ụfọdụ ya abịa na comment section na-ede rubbish ka unu si edebu mana ara ya agbagbugo yishi from hellfire. This our brother give a serious message to all the security outfit in Biafra land. So he said that if you are doing security in Biafra land, that you should be careful because a lot is happening and everybody need to be careful right now. So just take on your time and listen to him so that you will understand what he's trying to say. And if you want to go and join Ibubago on the of vigilante, this particular message is for you, because this our brother that people are seeing in our screen, that the right RIP is gone. They have killed him already. So watch this video and share your thoughts in the comment section, and also tag your family members so that they will not be victim for what they don't know. Joining a Bubago or vigilante will not make you a billionaire or a millionaire. Rather, you will die inside. Instead of you to live and protect your family, you are no more. Share this video and remain blessed. Ị na-alụ ọrụ security na Igbo, do very careful. Ama m ihe mere nji ekwu here. Ụfọdụ ya abịa na comment section na-ede rubbish ka unu si edebu mana ara ya agbagbugo yishi from hellfire. Ọkwa ị na-ahụ onye security a ntinyere picture ya na vida nke anyị na-ahụ n'enu ebe a. This security man wụ onye Ogboji nke dị n'Orumba South, Anambra State. Mụ na onwe m wụkwa onye Ogboji. I'm from Ogboji. Mana mụ na ndị Ogboji adịghị na mma. Mụ na ndị Ogboji ka na-agba war up till now. But ụhịa ya eme enwe something daftara na Ogboji wụ ihe kwesịrị itinye ọnụ. Ayaghị m etinye ọnụ na ya. Ndị security man na-awụrụgo onye nwụrụ anwụ ugbu a. A chief security. This chief security wụ ezigbo mmadụ, anaghị ekpe injustice. Every time a na-egbu ndị chief securities na Ogboji, still ụfọdụ ndị mmadụ achọghị ịma ihe. Tupu onye anyị na-afụ ebe a nwụọ, enwego ndị wu chief security before. Onye nke izi wu chief security amaghị m ọkwa enyere na Anambra steeti. Anọkete ndị na-agbagbu mmadụ amaghị ndị ha bụ bịa na be jụọ ndị na-ebe a unu ama onye dị otu a, onye nke ahụ gụọ agụgọ na ọmaghọ na agba ya egbe. Onye nke ọzọ mee ka ọ ya agba ọsọ agbakwa ya egbe, jezie kpụrụ the person gburie ya, mụọ ya ọkụ, ekpokọrọ ya na ntụ jenie. Onye nke ọzọ pụtakwa chief security again na akpụrụkwa ya, afụbeghị anya ruo kịta. Onye nke anyị na-ahụ picho ebe a were nnụcha ihe mere mmadụ na-aba ahụ na Ogbojikwa, ya apụtakwa chief security of Ogboji community. Si ekwe egbugo ya kịta. Ọka wụrụ mmadụ na-abụ nke ahụ egburu wụ ajọ mmadụ gbara wuked na-ekpe injustice, na-esizi fonu ndị mmadụ, na-eme ihe dị iche iche. Ọnwụ ndị nke ahụ anaghị ewute m, na onye ọnwụ ya na-ewute m ebe a. Ọrụ agwụgo kee ụdị ihe ụhịa enweghị ebe ọzọ. Imekwa ọka mma na ịrụrụ youth chairman. Kee ụdị ọrụ ụhịa, kee ụdị ka ịfụchara ihe mere ọtụtụ ndị chief security na Ogboji ga-epụtakwa uru chief security. Ụfọdụ ndị mmadụ na-abụ ikwere gị ọwa sịgụ na agụ ha na enwere n'obodo dị kịta, but gị na-arụ ọrụ ị na-arụ. I'm not happy. May your soul rest in peace. Nke ihe a ya all message ị na-anya ịhụ na Ogboji community, aha Ogboji community na-ewuji ewu na Anambra steeti.
So ị na-arụ ọrụ ihe vigilante, na-arụ ọrụ ihe ọwụna, you do very careful. Okwu na amaghị ọtụtụ ihe mere n'Ọgbọjị. Ndị Aba bịara gbagbuo onwe ha mmadụ 10 n'Ọgbọjị. Enwebugo mgbe ndị polisi gbagburu kidnappers n'Ọgbọjị n'ihu Royal Park Hotel Ọgbọjị. Ọkwụ na-afụgo ụfọdụ ihe mgbagbu juru n'Ọgbọjị. Esikwuo na aha agbagbu ndị mmadụ na neighboring town n'Ọgbọjị. Esikwuo na aha agbagbu na ndị Ọkparaeze. Esikwuo na aha agbagbu n'One. Esikwuo na aha agbagbu na ndị Ọkpareke. Ihe nna-achị ịgwago ihe a, kọọrọ ihe gbasara ọrụ sekuriti ugbu a. Mgbe obodo dị mma, ịrụọkwa sekuriti ị na-arụ. Ebe ihe gbasara sekuriti a, ebe ndị na-agbagbu mmadụ ka wee du siriọs na ihe gbasara Ọgbọjị. Na-ekwuru ọbịa ndị sekuriti, ọkwa a na-arụ sekuriti ebe ahụ, anyị anaghị anụ ihe a anything. Irukwe na Agụrụ Chukwu a na-arụkwa sekuriti ebe ahụ, anyị anaghị anụ any story. Ọ bụrụ ha n'Ọgbọjị, anyị anụ story ozugbo ndị chief sekuriti. Anyị agazighị ama ihe mere. Si na ihe sekuriti fụọ, si na ihe sekuriti fụọ. Enwe ọrụ a chọrọ ịrụ, ndị gọọmenti ha jiri aka ha zirata ndị ya arụrụ ha ọrụ. Ndị amị, ọrụ ndị amị ha zirata, maọbụ polisi ha zirata ka ha jiri aka ha bịa mee arrest, maọbụ youth chairman. Enwere Douglas, onye isi youth Ọgbọjị. Enwe ihe ị chọrọ kesi, ị nwere ripọtụ ụlọ youth chairman Douglas. Ripọtụ ụlọ ya, Douglas wee jigbo mmadụ, ọ ya enelu kesi gị anya. Ekenekwa m unu. Onye ọwụla na-apụta na soshal midia ma ọ na nzukọ ọwụla ma ebe ọwụla ị nọ, gị pụta na-abịa ekwu okwu ekwugide Maazị Nnamdi Kalụ, gee ntị. Enwere ozi our ancestors ziri mbịa zie unu n'ụbọchị nke taa. Antụ onye ọbụla na-apụta ekwugide Maazị Nnamdi Kalụ, gee ntị. Our ancestors ha sị m na ngwa unu na ha sịkwala unu ekwula ahụ ekwugide Maazị Nnamdi Kalụ, bet na unu make ya sure na ihe ọbụla unu na-ekwu gbasara Maazị Nnamdi Kalụ na ọ wụ eziokwu. Na unu make ya sure na ihe ọbụla unu na-ekwu gbasara Maazị Nnamdi Kalụ, ọ ihe ọbụla unu na-apụta bịa na-ekwu si na o mere, ma ibi na abroad o, ma ibi na obodo, ihe ọbụla ị na-apụta si na Maazị Nnamdi Kalụ mere, ị na-ekwu ya, make ya sure na ihe ahụ ị na-ekwu bụ eziokwu. Ọhịa asị mbịa gwa unu, ọ dịrị possible na gị were mma tụọ n'ala si na ọ bụkwara na ihe anyị na-ekwu ma ọ bụgo otu o si dị na ala ya zọgide ụkwụ na ya rie gị. Geenụ ntị ka ngwa unu wepụ aka enwe n'ofe mgbe ọ habeghị aka mmadụ. Asa aka ara ntị ma ọnụ gị egbuwa isi egbukata yara ya. Ị na-ekwu okwu ekwugide mmadụ, guzo ọtọ, make ya sure na ihe ahụ ị na-ekwu ekwugide onye ahụ na ọ wụ eziokwu. Ị na-ekwu eziokwu, enweghị ihe na-aga ime gị. Bete onye ọbụla na-apụta abịa ekwu okwu ekwugide Maazị Nnamdi Kalụ, ya ọ bụrụ na ị na-ekwu eziokwu, wepụ aka enwe n'ofe mgbe ọ habeghị aka mmadụ, ka ihe i kwutere n'ọnụ gị hapụ igbu gị. Today, the Niger Deltas are calling on the government to open our seaport because they need to come and tell us the reason why they close our seaport. If our so-called wicked diabolical politicians don't want to talk, deliberate about this seaport, also our traditional rulers, also the kings, because we are dying. The whole country, they will open only one seaport, Lagos seaport, as in how. So it is only Lagos people that it is good to buy things cheap, then have a job opportunity. Then we the South, we are not fit to buy things cheap. Because closing our seaport bring
more hardship and problem, no job opportunity. Because if Calabar seaport open, Warri open, Port Harcourt open, there will be a job opportunity for we the South, especially the Ejo youth, Shekiri youth, Calabar youth. So the federal government intentionally making things difficult for we the Niger Delta, so that they will turn us, all of us, to surveillance and to turn us to thugs, so that we involve ourselves in separacy and kidnapping. So we are calling upon the government, especially President Tinubu, open our seaport, open Port Harcourt seaport, open Calabar seaport, open Warri seaport. With only Lagos seaport, Nigeria cannot work. Look at the way everything is stagnant. You will buy car in Lagos, 3,000 naira. When it comes to Port Harcourt, that car you bought 3,000 naira, for instance, in Port Harcourt, they will sell you 12,000 naira. What kind of a life is this? Even clothes. So we are calling on the government to open our seaport. After all, Port Harcourt seaport is the oldest seaport. Then the Calabar seaport is the port that's closer to Europe. So the Hausans and the Yorubas collide to punish with the Niger Delta. Open only Lagos State seaport. Then close all our seaports so that we'll be suffering. Then Port Harcourt International Airport also close it down using only Northern State International Airport. Cargo plane can drop in Northern State, but they cannot bring cargo plane that will bring goods to Port Harcourt International Airport. What kind of injustice is this? We can never be a slave. Our father dies and decide to keep quiet as to bear that slave's name. We can never bear that name again. So the youth, the Niger Delta youth, the Ejo youth, Shekiri youth, Orobo, Edo State youth, we are calling on the federal government to open our seaport. We want our seaport to be open because we need job opportunity from those wharves. If today the seaport are open, millions of youths will work, will have job in those wharves. So this is my message to Mr. President. Open our seaport. God bless you.